Igbo igwe kene Ogene na-afịọ. na nwa na-ege m ntị. Kene Ogene nwoke kene nwaanyị na-afịọ. nke onye chi ya zedu. Ụmụ Igbo mụrụ mụ. A abịago ka anyị si abịa. I never expect N'afọ ka anyị this. si akwado gbasara mmemme anyị. I never Gbasara expect this oriri eze nwaanyị Sabali in my widest 7 and 8 imagination. this month. I never expect N'afọ ka anyị this. si akwado ihe. The other time N'akwụkwọ agwara m unu na ụmụ eze nwaanyị Sabali. na mmadụ 7 Ga-eji asọpọtụ mmemme na-aga donate n'ihu. efi Maka ọ dịghị eji izi. weli olili Sabali. Eze nwaanyị Sabali. Efi elugo Nye na-eme 11 ogbenye o. ọbụla ọgaranya. Efi donate go na Nye na-eme ihe elugo ọma. 11. Igbo bụ Igbo. Kedu nụ ka m ga-esi wee mee? Ka anyị na vidio Wekenebe ndị a. fụ ka esi akwado dị ya bụ mmemme. Obi anwụrụ julu ma arụ, obi anwụrụ julu ma obi. Anya mmiri na-agbasịsị m n'anya. Kedu ebe mmesi wee kenebe? Kedu na ebe mmesi wee kenebe? Efi 11. This is the biggest occasion ever mmegole in my life. Efi 11 for the queen mother. Kedu na ebe mmesi wee kenebe? Kedu na ebe mmesi wee kenebe? Kedu na ebe mmesi wee kenebe? Mefi Igbo, mefi Awụsa. Ma ndị kpụtala ewu. Kedu na ebe mmesi wee kenebe ndị niile butala mmanya? Ma ndị bute 200 crate. Ma ndị bute 150 crate. Kedu ebe mmesi wee kenebe ndị butala akpa rice? Kedu na ebe mmesi wee kenebe? Kedu nu ka mmesi du kenebe? Gbagodu nu ka mmesi kenebe? Kedu nu ka mmesi kenebe? Amakwanụ m ka mmesi kenebe? Kedu onye mbụ? Who am I? Onye du ka mbụ? Onye du ka mbụ? Onye du ka mbụ? Efi na nọ na-abịakwa n'ụzọ. Efi na nọ n'ụzọ na-abịa. Onye du ka mbụ? Kedu na onye mbụ du? Kedu na onye mbụ du? Ana m ekene ibe niile tiela ego a. Ana m ekene ibe niile kpụtala efi. Amụle na ego n'India. Ana m ekene unu niile. Ana m ekene unu niile. Amakwanụ m ife m na-eme. Kedu nu ka esi wee lisizie efi a? Kedu nu ka esi wee gbukọta efi a? Ana m ekene unu niile. Agba ego nkete na South Africa. Ana m ekene unu niile. Sheka France. Obi anwụli juru m obu. Ama m ka m esi wee kene. Ana m ekene unu niile. Chizoba, ana m ekene gị. Mmegwu one ya libie. Mmegwudu one ya libie. Kedu na onye mma ekene hapụ ibie? Kedu na onye mma ekene hapụ ibie? Amakwanụ m ka obi dị m. Ụmụnne m. I never expect this. Emekwanụ m expect. Kedu na onye mma ekene do hapụ ndị ọzọ? Amakwanụ m ka m esi wee kene. Mana ọfọ nna agolu unu bụ na ebe unu so na ọ ga-ebupụrụ nne nwaanyị anụ ka e wee celebrate ya, nne nwaanyị ga-eselebrate kwa gị. Ife ọma niile dị n'ụwa n'ụwa bụ na mmiri ka o si. Ife niile malụ mma n'ụwa n'ụwa bụ ga mmiri ka o si. Amakwa m na ndị mmadụ fụrụ m n'anya otu a. Mostly ụmụ eze nwaanyị Sabali. Ụmụ eze nwaanyị Sabali. Mostly ụmụ eze nwaanyị Sabali. Atụkọla ego ọnụ. Mbọsị ana m ekwu n'ọkwa 7 o, n'ọkwa 7 o. Mgbe n'ezie ya na 11 ọzọ ka ọ dị tata. 11 ọzọ. 4 ka na-abịa n'ụzọ. Kedu ka m esi wee kene? Ife niile tiile ego a. Ife niile tiile ego a. Ife na-ekpụtala efi a. Ekwu m na ego dị ka efi ya abatakwanụla unu. Obodo ọ bụ na ị nọ ma ndị n'obodo oyibo. Onwe ndị na-abata nwere ma ba kpụtala efi. Ndị kpụtala ewu ri nne. Amara m ka m esi wee kene unu. Mana onye na-akọ n'ubi mmụọ ka mmụọ na-akọ n'ubi ya. O nwekwa onye task lo. I did not ask anybody. I did not ask any fucking body. Ana m ekene site na ndị tiele ma 1,000, ma 2,000, ma 5,000,
ana m ekene unu niile ekwuru m sị na ọmaka ya emelu unu ebunu si wee weta ego abụ mmachi bụrụ mmaji ka ọ ya anachi ya onye ọbụla na-achụ unu onye afọ ga-anwụlele imego nke gị rapụzialụ m nke m ọgwakọ unu rabụ ife pụtara efi a unu emego nke unu rapụzialụ nne nwaanyị nke ya onwekwa ife mbụ I'm just the mouthpiece of the gods but I will use that voice nji wee na-ekwulu mmụọ na-ekwulu mmadụ m wee kwue n'isi gị ekwuru m na ọ ya adịrịla gị na mma ebe ọ bụ n'isi wee weta ego a na ọ ya anachi elu gị azụ mmaji pụrụ mmaji osụka ogbuo gị ji egbulile onwe ya o ji ga-amụ ije ọ ya ada ngwụlọ ọkpa na-achụ gị ga-ada n'ime arọ 2023 a bụ ibe niile tiela ego ndị na-ewekwu n'ego fa aka etinye mana fe were ekwuru m sị na ọ ga-adịla unu niile na mma arọ ọnụnwa abagala ebe a bụ arọ gị ka ọ bụ ibe na ọgbọ gị mere ị na-emerụ ị ga-emelili nke gị onye sị na ọma m dị ndụ wee bụ ya onye abụ ga-anwụ n'iru n'iru ka ị ga na-aga nọ n'iru n'iru ka a na-abụ oke nwe na a na-abụrụ ya n'azụ ọ bụsị ka ogbe gị ji egbulile ọnwụ ya arọ ọnụnwa moto na ibe gị na-ego ụfọdụ n'ime unu egosigo moto unu ga-ego tieli unu ga-alụ ụlọ tie unu ụlọ ọ ya adịla gị na mma ọ gaala aba ebo ị abụọ gara karịa ka ịra ịmakwa ego na-efi na-ada efi bụ 600,000 700,000 smallest efi kịta nụnwa 500 ma 480 ka ị ga-afụ a nye ka mmadụ wepụtalụ wee sị na nya ọ bụrụkwa na ọ bịalị ka ọ kene ekene n'ibe emelie nọ na ọ bịalụ sị ka ejili ya wee celebrate olili eze nwaanyị Sobail ana m appreciate unu mkpakara ya ma ọzọ mkpakara ya ma ọzọ ma ndị mmụ Sobail niile mgbabakadebe mma akpadebe all my followers and fans who am I? Kedu onye mbụ onwekwa na onye mbụ onwekwa onye mbụ obi anwụli juru m obi ọ batala nwesị ka ngosi unu na ọ bụrụ ịgba ọnụ bụla bụla ọ bụrụ ịtụ ọnụ ife na-emenwuro afọ n'anya ekwe nene ya chetakwa na ọkwa ndị eze nwaanyị Sobail gozili na 2022 ọkwa fa abịala igosi appreciation a chetakwa na ọkwa ndị eze nwaanyị Sobail gozili na 2022 ọkwa fa abịala issue appreciation a kedu ibe ga-abụ ga-abịa n'olili eze nwaanyị Sobail ọkwa nwanne echi ka ọ na-adị eme olili eze nwaanyị Sobail nwanne echi ka ọ ga-adị ime ana m agwaba unu bịa nalụ ngozi bịa nalụ ngozi mmụ Sobail ma all my followers my fans wee sị unu bịakwuo bịa lie bịa nwụọ mgbaka eze ka esi ndị ọkwa ndị esi nri ga mma emele ebele odo na ya ejizi ụfọdụ mezie su ya ndị esi nri ga nna because we didn't bargain for this unu amago na m abụrụ onye mmemme abụrụ m onye okecha na ife m nna like step down wee na-eme asị na ọ na-abụ onye buda onwe echi ebunye enyi enu ma ibunye onwe gị chi ga-ebuda gị ana m like ịnọ na a very good corner wee na-eme ife m na m planịla otu ọma na-esi wee gbaji m aka mgba n'ezie n'anya ihe apanaka ọ na-ele ihe atụrụ mbọsị avụ gbue mbọsị nkwọ ọma ama amasị ana m ekene Chukwu okike abịa ma na-ekene ọdịnala Igbo na-ekene mmụọ niile kpọrọ m na-ekene nne m eze nwaanyị Sobail nne nwaanyị mmiri na-asa ezi iyi ọganyala ngadanga odogwu nwaanyị bi na-ekpele mmiri Sobail baba dudu Sobail dudu baba okechọn ya lụrụ ojilaka plan bụ okechọn ya okechọn Sobail lụrụ ojilaka plan bụ okechọn ya ndị o gozili wee karịa akara anụ m okechọn testimony karịa ebe niile thanksgiving karịa ebe niile ndị ọ na-ebunye moto na-ebunye fa Naijiria dị njọ ma moto na ụmụ Sobail go this year ọnwa ndị na-achọrọ ka egosi nke na net yo ime ụlọ n'one ụmụ Sobail lụrụ this year nwanne m bịa ka ị nalụ ngozi nke gị bịa ka ị nalụ ngozi nke gị ndị na-enwenwuru ego ịsọpọtụ bịaba olili a sị m gị bịaba na olili ụmụ ogbenye dị ebe a olili ogbenye na ọgaranya nya dị ebe a ọ bụ na ịbụ ọgaranya bịaba olili ọ bụ na ịbụ ogbenye bịaba olili a na nwa ogbenye ka m bụ ndị ọzọ sị na va bụcha ọgaranya abụ m nwa ogbenye na onye butuo onwe echi ebunye anya nwa ogbenye ka m bụ bịa olili nwa ogbenye ibe gị
bịa olili nwa ogbenye ibe gị. Na ndị na-eme eze bụ ndị mmụọ, na m ejiri ọnụ egbuji ọjị. Ndị na-eme mmadụ ọgaranya bụ ndị mmụọ. Bịaba olili nwa ogbenye ibe gị, bịaba olili a ka eze nwaanyị gozie anyị, na onye kwuo na ọ bụ ogbenye gozie anyị. Onye kweta na ọ bụ ogbenye na oluba ebe ọ na-eje adaret enye ebe ọ ga-eje. Mana ịnọdụ ebe ị nọ na-asị na ilugo ya na ilugo amakwa onye ịbụ ịma na ijedebego, mana ịnọdụ na-ekwu na ilubekwa n'ebe ị na-eje, kedu ka ị ga-esi wee mee a na-alụrụ gị aka ị na-aga ịma na ị nwere bright future, bright destiny. O nwere ife ji okomoko eme. Bịaba olili nwa ogbenye ibe gị, nọ nwa ogbenye ọnụ ntụ ka m bụ, nwa ogbenye ọnụ ntụ ka m bụ. Bịaba olili nwa ogbenye ibe gị, nọ na-ara ka Sobail ya gozi mụ na gị, ka ọ gozikwuo gị, ka ọ gozikwuo m. Na-ara ka ọ ga-agozi mụ na gị. Onye ọ na-adịrọ mmanya ekwetali ya. Onye nọ n'ezinụlọ gị wee sị na nye ekwetarọ na ị ga-abụ ọgaranya, nnọdụ na ịgba arịa m, nnọdụ na mmiri m kwetali ya, maka na ekwubi ibe niile karịchalụ n'ụwa. Ọ bụ na Chukwu ewechalụ ndị mmiri ewelụ. Ọ bụ na Chukwu ewechalụ ndị mmiri ewelụ. For your information, mmiri bụ alụsị ga a na-agba ya maka na amara ibe a ga-abịa. Mmiri abụrụkwa alụsị. Mmiri bụ ibe Chukwu kelụ a na-amara ka o si wee kee. Mmiri alụsị bụ ihe eji mmadụ wee hiwe. Alụsị bụ ibe dibia melụ. Ma mmiri kedu onye melie? Ọkwa Chukwu ji aka debe mmiri. Bịaba olili a n'ụwa. This is natural gift. Bịaba olili a 7th night ime isikwane ije na mmiri eze nwaanyị Sobail. Ime isikwane ya on 7th night. Ime isikwane the morning anyị ga-ekpebele na eze nwaanyị Sobail. Ịbịakwa n'olili anaba. Ụfọdụ na-asị ebe a ga-alarụ, ebe a ga-ala aka akwa nlarụ. Nwanne m aka akwa nlarụ. Population crowd ya akarịkwa akarọ nlarụ. Ịbata ruo ebe ọ bụ na ịfụlụ ya nọdụ aka akwa nlarụ, ọ bụkwa nlarụ. Ịlarụbakwa ụlọ onye ile ebulu kọpụ gị, ebulu kọpụ iwini. Aka akwa nlarụ. Aka akwa nlarụ. Bịa ka ikpepụta onwe gị n'arọ 2023 n'ụwa. Ọ bụ ndị o melụ last year ọ va nọ iva. Ọ ndị o melụ last year ọ va nọ iva. Ọ ndị o melụ last year ọ fa nọ ifa. Bịa ka o melụ gị nke gị this year. Ibe n'ilulu ibe gị aka ya elu hwene gị aka. Moto n'ilulu ibe gị aka ya elu gị aka. Ụlọ n'ilulu ibe gị aka ya elu gị aka. Ego n'ilulu ibe gị aka ga-elu gị aka. Onye sị na ọ ma mme n'iru ya, onye ahụ anwụrụ ome n'azụ ya. Onye sị na nya ma ndị ndụ wee bụ agam n'iru gị, onye ahụ anọdụ na graveyard ị na-aga n'ihu. Onye sị na o nwere ka nya ga-adị ndụ nya wee fụ gị ebe e celebrate gị. Ana m agba gị na this year na a ga-celebrate gị. You will be one of the celebrities. A ga-ama gị ama. A ga-ama onye ịbụ. Olu na Igbo ga-ekwupụlụ gị. Biko nụ, kenebelụnụ m ndị a. Ụfọdụ achọrọ ka akpọ afafa. Kenebelụnụ m ndị a. Obi anwụrụ juru m obi. Vunevune adị ṅụọ, vunevune ya adị aṅa. Eliwe bụ olili eweta donation niile. Mbọsị elize olili ọgbanje ya agbakwanị. Mbọsị ya eli olili ọgbanje ya agbakwanị. Ọ bụrụ na ife anyị na-eme dị gị mma, bịa ka ị celebrate with us. Ọ bụ na nkụzi nna akụzi dị gị mma, bịa celebrate with us. Ọ bụrụkwa nsọsọ celebration, no. Come and take your own blessing too. Come and take your own blessing too. Bịa na ngozi nke gị. Bịa na ngozi nke aka gị. Bịa na ngozi nke gị. Bịakwa olie bịa nwụọ. Bịa mmanya bụ surplus. Mmanya bụ surplus. Anụ bụzi ndị butere rice amamụ mmadụ n'one mma agụzi ọnụ. Nọ ndị na-esi nri bụ onefa sitanwuzi. Oneva ya esi nwuzi kaba ya esi. Ọ bụrụ na mụ malụ na ụdị vidio otu a ga-eme, ama mkpọta nchọ grupu nke a na-esi, grupu nke a na-esi. Mana ma marọ olugokwe n'elu. Nwanne echi bịaba kana. Bịa represent mmiri obodo gị n'omenala ka anyị na-eme. Omenala na mgbalị gị nya dị ebe a. Come and represent the river in your village. Bịa represent your ọfọ nna gị. Na ọfọ ka m na-ekwulu. Ibe nnekwulu bụ ọfọ be nna gị. Ibe nnekwulu bụ alụsị dị be nna gị. Ibe nnekwulu bụ mmiri dị be nna gị. Ibe nnekwulu bụ aja na be nna gị. Ibe nnekwulu bụ iyi ojii, ogugu, arọ, akwali, mmiri akpụ, ngene, udo. Ọfọ ka nnekwulu.
naanị ndị na be nna gị ndị mgbe ochie edebere ọfa ka m na-ekwulu bịa ka ị nọ elefa bịa ka ba gozie gị come let me prove to you na ike dị n'omenala come let me prove to you na ike dị n'omenala ụfọdụ si obodo oyibo bata maka olili ahụ ị ma na ụfọdụ si obodo oyibo bata maka olili a my house dị full now onwe ndị batara ụnụ bata since December na ọdụbe m si na ba ama na be nnaba na ba natara ka ba na be nnaba na ife ba bịara bụ olili ezenwanyi sobail onwe ndị na-anatara ka ba na be nnaba na ife ba bịara bụ olili ezenwanyi sobail na maka ya ka ba ji wee bịa fan be m since 25 ka anyị nọ crowd juru be m anyị ni ya bịaba ka sobail gozie gị bịaba ka mmiri dị be nna gị gozie gị bịaba ka omenala gosi gị na ike dị na ya bịaba ọ bụrụ na ị na-abịa olili a ebe ọ bụ na isi abịa kwụsị na ịgbarịa m junction iluo na ịgbarịa m junction gwa onye ọkada ọ bụla ịfụrụ si ya na ị na-eje na nke mmiri enwe ilo ọkala ahụ o ya ebute gị be m without being told iluru anụ na junction ahụ sef a na-azọ mmadụ azọ ma gị bịa n'oge on 7th night ọ bụ na ị ya abịa na 7th bịa n'oge 6 o'clock 7 o'clock ị bịawa 6 o'clock 7 o'clock ka ọ bụ na ilugo na junction maka anything 9 ndị ọgada jikwa mma ha ji ebe isi abụghị igbu mmadụ ife m na-ekwu bụ vaya achajibe ego otu a ka o si eme na olili niile asị m ka mgbunye ga-espo ụnụ mana anyị bụ ndị ogbenye ịghọtago anyị abụrụ ndị ọgaranya ọzọ ka mgbunye ga-espo ndị ọgada na-achaji ego too much oles agwara m onye bụ moto ọ bụrụ na iburu moto wee pụtaluo na ịgbarịa m junction ndị chekie ka ịmalụ ndị ị ga-ebutenwu onwe ndị ọbụla ị ga-ebutenwu na ịgbarịa m junction ibulu ndị afọ wee bịaba nya bụ olili biko iluru anụ ịgbarịa m junction kwụsị chekie ka ịmalụ mmadụ nọ n'iwere ike ibutenwu ịnọdụ ebe afọ moto ọbụla ịfụlụ fetuelu ya aka onwe nke mmadụ dị vacant ka o bulu gị ọ bụ na ibu moto biko ọgụ ị ga-eme mbụ bute ndị mmadụ onwe ndị si na fe nwere ego moto ịgbanwuo ego moto wee luo ebe a ekenekwe ndị niile hepụlụ ndị na-ewere ego moto ana m afịa na comment section ndị na-ehepụ ndị na-ewere ego moto onwe ndị sisi tụba akaụntụ nwe ndị sisi mebe inbox ana m ekene unu niile na-ekenekwe ndị ka ga-eme ọ bụrụ iwere ego moto dị proud enough pụta na comment section kwuo anya dee akaụntụ gị ka anyị na-enene ọ bụrụ na ị bịa nwe nya bụ olili iwere ego moto ịbatalu ifele kwee gị bịa ebe mmụ sobail nọ mma ezenwanyi sobail wee ebe ebe ga-anọ ịbata gba beta ofu anya aka si na iwekwe ego moto ị ga-eji wee na ego moto abụ na ya ọbarịa ego moto abụ na nya ya eme gị na ịma mbịa olili a agwa gị na olili ụmụ ogbenye ndị ga-efe ego ga-abịa ndị ga-enyekwe ego anya ga-abịa olili ụmụ ogbenye come and pray yourself out I am doing you a favor adị m agwa gị na ọ bụ na ị bịara na mmeli olili m I celebrate it every year adị m agwa gị na ọ bụ na ị bịara na mmeli olili m I am doing you a favor bịa olili a and your life will never remain the same bịa olili a ichekwana ka aka ọlụ gị bịaba olili a ọ bụrụ na ị were ego transport ifelepụ gị n'iru dee aka nọmba gị where I am pleading for transportation ihu ebe ị nọ kwuo ebe ibezi kwuo ebe ibezi ọ bụrụ na ị na-abịa olili a agbalị gị echi niile ka unu ga-ebido debe ebe nsọ anyị nwe otega anyị fụbara awụsa na ụta otega aka anyị bido mmụ sobail sef etega aka ba bido echi niile ka ihe ebido debe nsọ echi bụ 6th gị na nwoke emekọzina gị na nwaanyị emekọzina maka olili a ka ego wee luo ka ego niile elu ibe gị aka wee luo gị aka ka ngozi na-elu ibe gị aka wee luo gị aka gị na nwoke emekọna gị na nwaanyị emekọna echi niile site echi niile wee elue n'olili a ụfọdụ na-erentị họteelụ irentị họteelụ ọ bụrụ na temptation nwaanyị ama nkwe gị nke na nwaanyị alarụ ibe nji agwa gị ebe anụnwa bụ na nke na nwaanyị larụ ọ gbasa akwa m kama na ibe niile wee rus o nwere ibe eji ndị mmiri dị too jealous
nwaanyị mmiri gị ka ị na-abịakwuta. You don't need to stain yourself. Ị ga nọ na mmiri connect ya nwaanyị mmiri gị. Ndị mmiri gozibe gaba wee fụ gị wee gozie gị. Echi niile debe nsọ. Ọ bụgodị uli na ị ga-join anyị life debe nsọ. Ọ bụ na ị batanwu ndị n'obodo oyibo ma na-abatanwu. Ndị n'obodo dị iche iche ma na-abatanwu. Na ị ga-join anyị life debe nsọ. Ebebebele ka ikpebe. Make sure na my phone ga-adị fully charged. Nọdụkwo na power bank. Ka ị gụọ solu wee kpe ekpele niile a ga-ekpe. Ka unu witness the whole occasion. I will try my possible best. Yeah? Debe nsọ a. Igwe na ka mmadụ mee gị ife iwe. Ma ọ bụ na ị na-abịa olili mmadụ akpasuna gị iwe. Mmadụ emena gị ife ị ga-eji wee iwe. Yeah? Ị na-abịa olili jide kandụl white, yellow, red, blue, green. Ma ga-eji na black wee bịa. Agwa nga ịmala ebe ị chọrọ ịmụ ese kandụl a. Wetasi ebe ị ga-eji ebe weta kandụl n'ọnụ. Ọ bụ na ịchọ ịmụ na chọpụ gị, ịchọ ịmụ na yard gị, ịchọ ịmụ na ụlọ ọrụ gị, ịchọ ịmụ ebe nna. Wetasi ya kandụl n'ọnụ egwu anya ọnụ, wetasi anya, iwetazi ofu extra. Iwetazi ofu extra. Ịmụnye ọkụ ị ga-ejikọva ncha ọnụ. Ịmụnye dị ọkụ ị ga-ejikọ the whole kandụl ọnụ. Mgbe eji wee kpebe ekpele ekpesịa ị ga-edebe ofu, ị ga-adrọpụ ofu. Ichezalụ ndị ọzọ naba. Ofu afọ drọpụ ga nya ka eji wee na-emelụ gị ekpele. So kandụl ọbụla ị ga-eweta one extra. Ọ bụzị na nwere ebe ị ga-amụnye, iweta sọsọ one ma na ikpesa ekpele drọpụ anya. Weta rọba ị ga-eji wee gbalụ mmiri. Then ndị bụ mmọnwụ abịa. Ọ bụrụ na mmọnwụ gị na-akụ nsị biko ịkụkwa na mmadụ ụbọchị ahụ na ihe afụkwa nketa ọbịa ti. Ọ bụkwa ife ọgwụ ka m na-eme, ọgwụ ife ndị mmiri. Yes, ama m na mmọnwụ bụ ọgwụ ka eji eti ya. Ọ bụrụ na ijiri ọgwụ wee na-abịa iti mmọnwụ, ịkụkwa na mmọnwụ ibe gị nsị, maka akụkwa na mmadụ nsị, bekwala ebele maka ịkwụ ọma ngwa ọkụkwa, and ị ga-enye gị punishment for that. Kada anọkada na asị na ọ nwere ife mebele mmadụ, onye maọbụ ife mebele mmọnwụ. Ọ ijikwa na ọgwụ wee bịa. Iburu mmọnwụ bịa na ọgwụ dị na mmọnwụ gị, rapụ ọgwụ na mmọnwụ gị. Mgbe iji wee tija mmọnwụ iburu ọgwụ gị naba. Ọ bụkwa ife ọgwụ ka anyị na-eme, ọgwụ ife omenala ka anyị na-eme. Ịbịakwa n'ebe a bịa kụọ mmadụ nsị, maka abịakwa n'ebe a si na ọka ị chalenji mmadụ. Imekwa anya ọma nwa ọkụkwa, aya ma chọli you na ọma nwa ọkụ. Ịchọzi ebe try ya. Mana ị ga-ana disgracefully. I am promising you that. Ị ga-ana nle disgracefully. Adakwa m eme ife ọgwụ. Onwegwe ni challenge, spiritual challenge ndebe. Onwegwe ni spiritual challenge ndebe. Ka ịdasị na iji ọgwụ a ka ị bịa ka ị challenge onye nwa. Onwegwe ni te na challenge na adebe. Ife ngwa gị bụ bịa nalụ ngozi ibe gị na analụ. Bịa solo anyị lie nwa. Bịa entertain onwe gị. Mmanwụ dị iche iche ga-agba. Ndị egwu dị iche iche ga-abịa. Ihe ọṅụrị dị iche iche ga-eme. Ibe ihe eji malụ ndị Igbo ga-eme ya. Emesi anya itiche ike gị mege na ị nawa be gị. Nye nwe na onye bịara ka ị nwa, ọ bụ onye nwe ya na-achọ sensị na ọ sị na ọ na-abịa na mbe mmiri enwe ilo. Isi na ya adịzibe mmiri enwe ilo wee weta ya. Ịbịakwa na. Ana m agba unu, ife niile na-ebe tela aka. A sị gị bịaba, forget about the insecurity. Insecurity dị na Anambra, insecurity dị na ala Igbo. Ọ bụrụ ịbarị a. O nwere ebe insecurity ga-eme gị. Ọ bụrụ anụ na olili eze nwaanyị Sobail ka ị na-abịa, nothing will happen to you. Ọ bụrụ anụ na olili eze nwaanyị Sobail ka ị na-abịa, o nwere ofu mkpụrụ ife ga-eme gị. I am promising you that. Nothing will ever happen to you. You will testify that after the program. Ọ bụrụ anụ na olili eze nwaanyị Sobail ka ị na-abịa, o nwere ife mmadụ dị ndụ na-eku ume ga-eme gị. Bịaba olili a. Na o nwere ife atụrụ ji wee kee ewu a n'ogologo. Mmụọ bụ mmụọ ma e nwere mmụọ bụ ijele. Ijele na mmụọ ada agbakọ n'ọgbọ. Na a na-agba ọgwụ, na a na-akụ nsị, na a na-eme alụsị, na a na-eme nke a, mmiri kalịsị alụ. Mmiri dịbe nna gị kalịsị alụ. Ewepụ Chukwu ndị mmiri ewelụ. Ọ bụ na Chukwu wesị alụ, ndị mmiri ewelụ. Ikwana ka aka ọlụ gị aka ọlụ. Bịaba olili a, ọsọ a na-achụ gị. Agwa m na m enye ọgwụ poison free of charge. Ndị na-achọ nwa, bịa na-ene ma ike adị na mmiri. Bịa na-ene ma ndị mmiri o nwere ifefa na-eme. Bịa na-ene ma omenala na-enyekwa nwa. Bịa na-ene ya. Jide incense 999.
777. Good luck. Call money. Adị m agwa gị kpota fancha. That's ime isezi ya na-akpọ nke ọbụla efere iweta. Ọnụ ọbụla iweta dị mma. Ọnụ ọbụla iweta dị mma. Isezi na ọnụ ọbụla iweta dị mma. Ịma gị isezi ga-elesi elesi onwe nke ihe ji wee na. Mana iwe ka ijide paketi ya bịa kpesị ekpele mesịzi wezie ndị ọzọ naba agọzialụ gị iwe ndị ọzọ naba jee mụbazia na be gị. Bịaba olili Ezenwanyi Sobail. Gweta kan eji ka mgbunye ga-espo na gweta kan ihe eji wee gbalụ mmiri. Ndị na-ele kan ebe ihe afụkwa 1 lita a ga-elesi gị 5,000. Ọ bụ otu fa si eme. Ndị ebu litas bịa fasị gị 1 lita 5,000. Wetakwa kan na ya adị gị ma ogote kan ma ị bịaba n'ụzọ. Wetakwa kan ma ị bịaba n'ụzọ ma ọ bụ na ị ma na ị ga-agba mmiri. Ife nji agwa gị bụ ọ bụza na itinyere extra money ka ị dasị na m na iyuzuru ego transport gị na be mmiri enwe ilo. Man control kwa nke ahụ. Onwekwe ka m mesi control ndị bịara ime biznes. Onwe ndị bịara ime biznes, we ndị bịara ịnalụ ngozi. Ọ bụrụ na ị na-abịa olili a, izugwene fonu mmadụ. Izugwene fonu mmadụ, ọ bụ na ori dị gị n'ọbala, kwale onwe gị ugwu. Chịkọba onwe gị ọnụ. Izugwene ife mmadụ. Ana m afọsị ndị na-ekwu ebe basi abịa ndị Port Harcourt ekene m unu rie nne. Ndị Port Harcourt nọkọta mepekwue WhatsApp group. Ebe ba na-join ndị na-abịa olili Ezenwanyi Sobail ka fa wee yikọọ n'igwe. Otu a ka m chọkwara ka ndị ọzọ wee mee. Ịmala obodo isi abịa ikwu na ị ga-afụkwazi ndị sikwa obodo ahụ. Mostly ndị si Owerri, ndị si Owerri, ndị si Aba, ndị si Owerri, ndị si Aba. Unu ediketi ọnwụ unu, unu ayịkọ ọnụ. Unu ayịkọ ọnụ onwe ndị bụ moto ebuta ndị ba ga-ebuta o sevuel gị ya transportation. Unu ayịkọ ọnụ. Bịaba olili nụnwa. Bịaba olili nụnwa. Bịaba olili nụnwa ka ị nalụ ngozi nke aka gị. Ọfọdụ na-agọlụ gị bụ na ọ ga-adịrị gị na mma. Ife elulu ibe gị aka ya elu gị aka. Onye chụba gị onye ahụ adara. Onye na-achụ wekwu ada. Ọ ya adịrị gị na mma. Ife ọma ma elu gị. Chetakwa debe nsọ. Debe nsọ. Ibugodulu nwaanyị ụfọdụ ga-edu nwaanyị bịa debe na họtel. Ị ga-edinwukwa. Ị ga-edinwukwa ka ị wee sọ nsọ. Ọ bụgwa ejesie na mmiri na 7th. Ejesie na mmiri na 7th. So kwuo nsọ ahụ na 8th. Mana nsọ kachasị nsọ bụ nke 7th. So kwuo nsọ na 8th maka ụfọdụ ga-abịakwa ụbọchị a kochalụ nwaanyị na the occasion. Kochalụ nwaanyị na aghasị wee duli ya jebe na họtel. Iluzie na họtel. Chelu ka Ifeọma lụrụ ibe gị lụọ ga ịya nụkwa ụbọchị ahụ ifọ ndị miracle ga-emelụ. Na inye dị na the haze nwaanyị ahọlị na gị. So nwaanyị a chere eche aka emesi occasion. Oluzie on 8th. Oluo on the 8th. On the 8th elisi olili na 8th. Unu na-akpụzi ya na họtel unu egbube onwe unu. Ma gị chalụ we ndidi wetu obi ka ịnata ngozi. Wetu obi ka ịnata ngozi. Dapụgodu nwaanyị ahụ ị ga-ekochata maọbụ onye gị na ya na-akpa na Facebook sense. Ọ gwa gị na ọ na-abịa olili Sobail na ebe a ka ị ga-adị wee fịa. Wetu obi, wetu obi, wetu obi. Elisi olili unu egbube onwe unu. Elisi olili unu emebe onwe unu. Ma gị ihe nji wee na-agwa gị bụ for your own good ka ị wee nata ngozi. Ka ị wee nata ngozi. Ọ bụrụ na itile Ezenwanyi Sobail ego. Ọ bụ na itile ego ka e wee sọpọtụ olili Ezenwanyi Sobail. Kute mmiri weta pawuda maọbụ nzu maọbụ aja maọbụ okwute dị ka chisikie ifese pozishọn ebe anyanwụ dị. Igba Ezenwanyi Sobail ugboro 3 egwu ya nọ nke nwa bụ onye dị otu a makwa gị tinyere ego ka e wee lie olili ya na ife ị na-ayọ bụ nya melụ gị dị otu a nya melụ gị dị otu a na ife ọ bụla ịyọlị ya na ọ ya emelụ gị. Ụmụnne anyị ndị joinere m ọfụ na-egwe na ife mbala ego gwala unu na m gwara unu ụbọchị a nwanne ụnyaa na-akpụtala efi 7 nwanne m to the greatest surprise if ọ dịzị na bụ efi 11. Efi 11 na ya ọnya bụ efi maka ndị joinere anyị na-amara ife irizi na iji wee mebe program a na ya efi 11 ka ọ dịzị 11. 4 na-abịa n'ụzọ na 4 na-abịa n'ụzọ obele ga olue efi 11 nya ka ọ dịzị. Bịa na mmụ Sobail sị gị bịa lie mụ sị gị bịa nalụ ngozi mmụ Sobail ma some of my followers sị gị nge bịa lie. Ana m ege n'ibe ị na-akpụtala efi a onye dị ka m bụ onwekwe na onye m bụ onwekwe na onye m bụ na onye budo ọnwụ ya onye budo ọnwụ ya na chi ebunye ya enu onwekwe na onye m bụ. Ọ dị ka mmadụ na-ebute mmanya nke a kwa mmadụ na-ebutekwa mmanya nke a
Ebe ka ị ga-amala onye mmadụ na-ebutekwa mmanya nke a mmadụ na-ebutekwa nke a even receive golu that is anatabeghị m ụdị gift dị otu a in my entire life anatabeghị m ụdị gift dị otu a anatabeghị m ụdị gift dị like this that is amarọ m I never expect this nsi ga-efe 11 ọkwa ndị na-esi nri ka nna emezụla ebele kama na anyị akpọzi ndị isu ya ka abịa mewere ụfọdụ mesu ya I never bargain for this ọ bụrụ na m maalụ ma njọ akpara isi kalịlị oh my God ụmụnne m ana m ekene unu niile bụ ibetile ego ma Cheka France ma Gaddafi ya agba ego nkịtị n'izu ọgụ ma mmadụ kalịlị Chizọba ma Keziba Chinaza Ogbuefi ma Gaddafi ya gasị amụle na ego n'India ma Gaddafi agasị fajuleju balabalụ maka dị ụmụazị na-aba ngodolu moto ụbọchị ya fapụtasị ala efi kedu unu ka m mesi that is ama m ka m mesi wee kenebe unu ama m ka m mesi wee kenebe unu ọ ga-adịrị unu niile na mma ma ndị tiele 1000 ma ndị tiele 2000 ma ndị tiele 5000 ma ndị tiele 20 ma ndị tiele 1 million ma ndị tiele 500,000 ma ndị tiele 200 ma ndị tiele 100 ma ndị tiele 50 Iveọma surplus akalili aka ekpe Iveọma Ezenwanyi Sobail mmelu unu wee bịa mee ebe a si dị ka isol na-enezi anya ị ga-aghọrọ mkpụrụ ya imego nke gị Sobail ka ọ dịzili imetọpụ nke fọnụ ọ ya dịrị unu niile na mma ofu na ofu n'afa Chukwu na ọdịna ndị na-enwe nwuru ọkwanụ onwe ndị chọrọ ime ma na fe enwe nwuru unu ga-ewelele ọ ga-abata unu aka ọ ya dịrị unu mma kwadobe olili a ikwana ka akọlụ gị akọlụ ife dị mma ya emele gị n'afa Chukwu na ọdịnala